Hello? Ee, Ikwetọ. Ikwetọ, Ikwetọ. Ee, anọkwa m ya Naijiria emene na anyị ụtọ na-eme anyị Naijiria Naijiria adịwọdụ mma. Elote USA nọ. Ọ ị gawara Malaysia? Ee! Agara m gacha ahụ nwaanyị ọ m nọkwara na m gara n'ọzọ obodo ga tụtụrụ. Nwaanyị obere ọwụ m gara ga tụtụrụ n'ọzọ obodo. Na-ama na ejiri na-ama ọ ga-amụliga m nwa. Ka ị gakwara Malaysia ọ dịkwa mma? Sele bọbọ chere chere sele bọbọ ka ka ụmụ ihi n'ihite ụbọm kedụ ọcha dị gbịrịgbịrị enyi nwoke osi sele bọbọ ke m don't be silly apụọla m n'anya demi ọrụ taa anwụọla m anwụọ ngwa na I'm under my ways ya bụ anọ m n'okporo ụzọ na-abịa ebe British agbala German wow I know ngwa ka m kwadobe ma ana m abịa na ana m abịa under aircraft ugbu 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 I am under my way ngwa ee nne m ịnụkwa onye gwara m ihe ugbu a wee enyi m nwoke Ikwetọ Ikwetọ nke nwere Passmark International Secondary School Ikwetọ na Ikwetọ onye ke Mbaise m sigo nọbụ Malaysia mechaa gaa USA sizie USA ahụ gba float ohu back to Malaysia also float into Malaysia Ikwetọ nke nwere school na Mbaise n'ahịa the onye wụ CCO CCO of Passmark International School ihe na-akpọ CCO ihe m asị nọ na mbido ahụ ya ma ọ bụ ya bụ onye nwe Passmark International na nke ọ nọ m ụda ya ya kọtọ ya kọtọ m under phone call sịkwa m na ịmata sele bọbọ sele bọbọ ka nwa nwa ọcha naanị ka ụmụ ihi na ihite ụbọ ma na sele bọbọ ke nwere isi ọcha enyi m nwoke m gwara gị ee na ụda ka ha kọdụrụ m onto phone calls sịrị taa ka ọ na-emebe ndị na Malaysia every friend wụ friends and friends ya anyị niile ha float ole under Malaysia ha sọ m ka a na-eti hail chief bụrụ ọkpụrụkpa ma a ga-ahụ m na birthday gba adịghị birthday fụ so my dear ọ bụ ebe ha ka m ga thank God na asatọla ma ha ka m dị ụdọ akwado pụọ. Nna anyị anụkwa nga ọfụma ebe ka isi na-aga? Agaje m birthday sele bọbọ na Malaysia. Sele bọbọ onye ụmụ ihi itubọ. Anụrụ nga ọfụma chere kene ịlụfụ na abalị tata ka dọkịta sị mụ na gị na-abụ gịnị ka ọ nwere nta nwa nwoke. Ọ nwere taa ka dọkịta saịdị na ịmụta nwa nwoke. Ihe mere nwa nwoke mechiri ngara na birthday ndị ka nwoke amụgorela amụ ụmụ nwoke ka nka ka e celebrate godo ndị ka a mụrụ m afọ nke na-amụbara ihe m na-agụta orire ka mgbe shiri dị ime ọ bịa n'anya sị na ka ị ga-abịa ịmụrụ m Jizọs ị ga-amụrụ m sị ịkpasu m iwe iri na ị na-ata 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 fruit niile ị na-ata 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 ma na-enye gị ya na-ata ya na-agbada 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 ị na-atụ na-achị ga Malaysia na mara gịnị ka nnukwu ga Malaysia iwe ogbochi iwu enemy under my flying ticket and I am going to dambos you ya ụgwọ gị nwụọ gwara na agbagọ yes m chọrọ abịa na ebe ga-esi asị m na ya gakwala Malaysia Malaysia nwatakịrị akpụrụ akpụrụ ahụrụ ya hụ sele bọbọwụ my nincompoop ya wọwa enyi m nwoke kamgbe tete onye ụmụ ihe ụmụ ihe ị ga na-alụ ihite ụbọ ma niile onye na-amadụ onye ngwụ onye ahụ amụbiri ọhụrụ onye na-amadụ onye ngwụ na-alụ ihite ụbọ ma ọ ebe ahụ ka m gọbụrụ ọgọ mbụ tupu m abịa ọzọ bụrụ bịa gọọ ọgọ ma gị nwunye m mbụ wụ ka isi tupu gị abịa zaa the last wife na-adịbeghị question m iwu last because ihe rasị m lụkpo bụ nwaanyị ọwụte m ga na-eme until ihe niile nọ m n'ahụ m nyesịrị ya ọwụte m ga na-ala sele bọbọ taa birthday agịrị agha agịrị ha aja I must be onto that birthday m ga-anọ onto birthday ahụ m nọrọ under it so therefore m ha na nga ahụ gba m tụpụ ọnụ m si sele bọbọ happy birthday long life and into prosperity ọhịa m maka ga-asị chi nna anyị onwere ebe ị na-aga mụ na gị na-abụ ya ehi n'abalị a ọ mụ na gị na-abụ ya edinye n'ofu bed ya ime enye ma eme gị idumi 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 ọ mụ na gị taa ọ mụ na gị. Do you, I do you. Onwe ebe ị na-eje. Adị m ahụ na Nigerian girl agaje m obodo oyibo ma aga m metụkwana ndị ọcha na amaghị m amụta onye ọcha dem you ịkpa m aka m kụgbọ Onwe ebe ị na-aga. Ichekala ndụ m. Eji m gị. Nwaanyị ọzọ obodo ọmụ iji m eji m gị bụrụ ihe dọga m n'azụ. Ee, ka ndọ gị ọfụma. Onwe ebe ị na-eje ọ mụ na gị. Gị ndị chief efesi jikalala m ote. Nna anyị maka chi onwe ebe ị na-eje abalị abalị. Taa wụ birthday sele bọbọ ka ị chọrọ ewegara nwatakịrị aja na garị kwanne. Ka m gwa gị, sere bọbọ, biko, happy birthday abi birthday, sere bọbọ. Mana tata ọ mụ na gị nna anyị, abalị abụ abalị mụ na gị. Sele bọbọ, nna nna m kata eriela shi lion ji m n'azụ. M hapụ ihe nga ugbo nwere ike gbuo m ma nwụọ. Biko nna m, agadi m abịala ikwetọ mee na ọfụma ụka m n'akụkọ otu ọnụ chiri mee. Happy birthday to you, sele bọbọ. Long life into prosperity, ogologo ndụ na ahụ isi ike. Ndị ụmụ ihe niile ekelela m ọnụ isi nweke ihite ụgbọma aka m dị n'elu. Oh, thank you. Happy birthday to we. Hey, happy. No, it's not 2 weeks. Ọ mụ na gị na-abụ ya ya 2 week. Okay. Happy birthday to we him. Happy birthday to we him. Happy birthday, happy birthday, happy birthday to we him. Ma ihe anyị na-eme na ana m asụta m site bucket gị pagatụrụ ya ara na ama pagara ya mmiri ara jigiri ebe ya aṅụtụkwa n'ihe m na-aṅụ. Mmiri gịnị? Mmiri breast. Asị gị na ọ na-awa awa. Happy birthday. Ah. Oh.